Esi ekele ekele. N'oge ụtụtụ, anyị na-ekele ụtụtụ ọma. N'oge ehihie, anyị na-ekele ehihie ọma. N'oge uhuruchi, anyị na-ekele mgbede ọma. N'oge abalị, anyị na-ekele ka chi foo, ọzọkwa ka ọ bọọ. Ị fụ onye je ahịa ka ọ na-alọta, ị sị ha nnọọ ahịa. Ị fụ ndị na-arụ ọrụ n'ugbo, ị sị ha deeme ọrụ. Ị nwere onye ọbịa ije n'ụlọ gị, ị sị ya nnọọ, bataba o. Asụsụ Igbo dị n'olu n'olu, mana nke m na-ewetara unu bụ Igbo izugbe. Ngwa, ka emesịanụ, ka ọ dị mgbe ọzọ. Ndewo ndị be anyị.